Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị tata, abụ m Adaora Onyekelu. N'ụbọchị tata anyị ga-amalite ebe anyị kwụsịrị ụnyaahụ, ya bụ iji mkpụrụ edemede Igbo mebe mkpụrụ okwu. Anyị kwụsịrị na mkpụrụ edemede fi, ya bụ ụda f ụnyaahụ. Ka anyị malite na g. Mkpụrụ edemede g, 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 gee, listen, b, b, gbaa, kick, gh, gh, ghọta, ghọta, understand, gwe, gwe, gwa, tell, tell, ha, ha, them, i, ire, tongue, ịga, handcuff, j, go, k, kamgbe ma ọ bụ kemgbe, since, kpee, pray, kpere m ekpere, pray for me, kwechiri. Ọ dị mma, daalụ maka isonyere m n'ụbọchị nke tata. Ka m hụkwa gị echi. Kwechiri n'ịmụta asụsụ Igbo. Asụsụ Igbo dị mkpa. Ka emesịa.